O nwere ndị na-eji translate so many things. O kwesịghị ekwesị. Ndị bekee sị no smoke without fire. Asị gị translate anya n'Igbo, asị gị sụgharịa ya n'Igbo. Asị gị sụgharịa ya n'Igbo. Ị ga-anọkọta sị na anaghị ahụ anwụrụ ọkụ ma ọ bụrụ na ọkụ adịa. Ọ na iyitiri afọ n'ala. Ọhịa abụ asụsụ anyị, ọ bụghị etu a ka anyị si translate. Tupu ndị ọcha bịa, anyị enwere ụzọ anyị si atụsị ilu nke anyị. Tupu ndị ọcha bịa, anyị enwesịa n'ụzọ anyị si emegasị ihe nke anyị. No smoke without fire bụ awọ anaghị agba ọsọ ehihie na nkịtị. O nwekwara ọtụtụ ilu ndị ọzọ ị ga-ame ịtụọ ọ dabakwa na that no smoke without fire. Ịghọta, anyị nwa nwere ka anyị si asụ nke anyị. Dịka a word is enough for the wise. Ị ga-asị otu mkpụrụ okwu ezuola nwa ma ihe ịma ihe. Mba, a word is enough for the wise bụ ịmara asụ ịsụọ n'ikwe, ịma ya asụ ịsụọ n'ala. Igbo nwere their way ha na-eji ahazi nke ha. Ndị bekee nwekwara their own. Ịghọta, ya bụ anyị agaghị apụta na-enwemi ndị Igbo ndị bekee oge niile. Ka anyị go back to our roots n'asụsụ Igbo anyị na-anyụ ka ọkụ. Igbo ka mụ nwa focusụrụ ịkụziri ụnụ ihe etu ndị nna nna anyị ha sisi asụ Igbo n'oge gboo. Ọ ihe m pụtara na peji a imere ụnụ. Ihe m na-atụkwa n'anya ụnụ bụ ịdị na-eme engage my post. Post o videos engage. Isi mụta Igbo na-esonye peji a. Isi ịsụ Igbo na-esonye peji a. Isi dị na-ede ede ma ọgụgụ na-esonye peji a, maka mma ebidokwa na-akụzikwa ọtụtụ ihe gbasara ide Igbo ede, ịsụ Igbo asụ. O nwere ndị ya eme ha de ihe na grupu Igbo Eko. O nwere ndị na-eme ha webata ihe. Ka hapụ nke a ka ọ bụrụ mgbe ọzọ. Onye a gwara anọ akwụkwọ ụbọchị ọzọ nke ga-abara uru agwakwa ya gazie.